understand. Even those that are called my friends abandoned me. Welcome again, the lion and the lionesses. Guys, welcome back. So today we are going to listen to Doris Ogala, guys. So there is an update. So let's listen to her and we're gonna come back to discuss on the comment section. Share your thoughts, guys. Don't forget to like and share. Sis, thank you so much. Sis, you don't understand what I'm saying. Thank you. What did I do to deserve this love from you? Sis, how many millions have you sent me? Who am I? Sis, you will not understand. Even those that are called my friends abandoned me. Sis, thank you. All I will say, thank you. Nobody does for me. I've been the one to for people. Most of my friends left me when the matter started. They started to me talk. Since you know me from nowhere, you have stood by me. Since what did I do to deserve this love? How many millions have you sent to me? Today again, you are sending. Thank you. Thank you. God will replenish your pocket. It's not about the money, my love. I've always been the one giving all my life. All my friends have always taken from me. Yet in times of trouble, they will abandon me. Since you don't know. Thank you. Thank you. Just today, people are with their families, with at home, and this, and we are there. We are just there, hiding, just to be alone. You know. Thank you. It's just, you made a wrong decision, but you don't have to be unalive for that. It's okay. Thank you so much, sis. I love you. God bless you. Thank you. God bless you. So guys, you can hear what Doris Ogala said. Those that she called her friends abandoned her. Even if you are right on certain things, there's a way you go about it. That is why in my previous video, I said it that I asked people question. I said, if you were Doris Ogala that had this problem with Pastor Chris, would you handle it the way Doris is handling it? Even if we are yet to know who is right or wrong, you know that they say somebody is innocent until proven guilty, right? Yes. You know, so you have to, the way Doris Ogala is handling this thing, the way she is handling this thing, talking. The bloggers are gearing you up. The bloggers are telling you, talk, speak. You know, I'm not saying that she should not say her truth, but the way she's going about it, the way she's saying the truth with every nook and cranny, one place is enough for you to say what you want to say. Say all those things in one place. You granted the interview here, you granted the interview there, you granted the interview there. In fact, everywhere nook and cranny, Doris is granting interview. You know, only one interview, possibly with government or with journalists. You know, you can grant interview and say all that you want to say, or you can say it
in your page, jumping up and down, saying this and that. Say, man, the thing is too much. It's jam-packed. So people don't even know, which one and which one. That is why whoever that is your friend right now will say, abeg, let me hide my face. So before they will say that me and this person were friends. You see, now the Doris is now making herself. I don't know what I will call it because I don't know which word I will use to say what is in my mind. But what I just want you to do, Doris, talk less. Even if whatever you want to do, talk less. Don't hide anything. Say everything that you know, but say it at one place. Say it one place. Now you are making your friends to be afraid of you. Doris is making her friends to be afraid of her. Now you can see her saying that, her friends, all the people that she called her friend have abandoned her. Who want to be identified? Who want to be known in this form? Who want to go viral in this form? As eburu ozu onye ọzọ, ọ dịka ebu ikpo nkwụ. Ha na-adoge sị gị kwuwe gị na-ekwu. Ọ bụrụ ha nwa ha ga-ekwu. Ndị a niile na-asị gị kwuwe. Ọ bụrụ ha nwa bụ gị, ha ga-ekwu ya. Akwa ihe ka nke emechago n'ala Naịjirịa karịrị nke a kịta. Ha na-ekwu. Akwa ha ga-ekwu betị na ọ bụrụ nke otu a. Ị gaghala na ndị uwe ojii kwuola ihe niile ịma. Ikwuola ihe niile ịma, ide ya ede n'akwụkwọ, sorowezie ihe niile ahụ ịma, wee jewezie. Ndị uwe ojii ka ọ dịrị ime investigeshọn ndị ọzọ fọrọ. Ihe a ndị blọga na-asị gị kwuwe, kwucha ha ncha, kwuo nke ọzọ. Nwanne, jiri nwayọọ maka your own integrity. Maka iru nke gị kwanụ. Iru gị kwa your face. Ị ga-ekwufọkwa nke ị ga-eji eji iru gị na-aga n'iro. Ịghọtago? Ị ga-ekwufe okwu nke ị ga-eji were iru gị na-aga n'iro. Ọ ihe nọkwa dị a. Maka na ihe a niile, mụnwa anaghịkwa asị gị ekwu n'eziokwu. Kwuo eziokwu gị, ihe ọbụla ị maara maka okwu a, ọ dị mkpa na ikwuru ha ncha. Ọ dị very very important na ikwuru ha ncha. Mana ka isi aga about gị na ndị bloggers. Ọ nke ahụ ka m aghọta. Gaa ebe ị ga-aga release okwu go for ya, ndị gọọmenti, ndị polisi ma ọwụ when the concerned people, ha takezie ya from there. Ha need more information from you. Ha ga-eme gị invite kwa, bịakwa nyekwa ha more information. Mana nke a kịta a na-adụ gị, onye nke a na-asị gị kwuwe, onye nke a na-asị gị kwuwe, onye nke a na-asị gị ịga ebe my sister, m ga-asị gị ọwụ otu a ka isi handle ya. Otu ị ga-esi handle ya, ọ na-adị macho than otu a. Nke a kịta a na-eme ndị bloggers ka ị na-akpara nri. Ịghọtago? Ọ ha nwa na-asị gị kwuo. Ọ bụrụkwa na ime ekwuo, mana ị ga-ekwu, mana ị ga-ahụ ebe ị ga-aga kwuo ya. Ikwuo ya, ha werezie ya mezie, chọpụtazie more things. Ịghọtago? So mana ọgụ nwa makwa onye ọbụla ma uche ya. Ajọs m ekwu nke dị n'uche, mana nke ọ sọkwara gị mee, asa okwunu ga-ekwu, onye ga-emekwe na-eme ga-eme ihe dị ya n'obi. Mụnwa ama ihe dị gị n'obi. So ihe ọbụla dị gị n'obi, ihe ị ga-eme. Mana ọ bụrụ mbọ gị, ị ga-talk less, mee ihe bụ uche gị. Then onwe ebe ị ga-aga eme mkpesa, ịkọsacha ihe niile mere ka o si wee gaa. Ime ahapụ ofu ihe ọbụla nwoke a mere, ị ga-ekwu ya. Maka na ọ bụrụ eziokwu na nwoke a wakporo ụmụ ya, Chineke nna m, ọkwa ihe arụ. Ọ bụkwa ezigbote ihe arụ. Even if ọ bụgodo ụmụ ya, ụmụaka na-erubeghị afọ 18. Ọ bụrụ na ọ bụgodo na ọ bụrụ ụmụ ya, nwoke enweghị any right ị ga-awakpo ụmụaka na-erubeghị afọ 18. Nke ahụ dịgodo n'iwu. A na-ekwu kịta, na-ekwu na a ga-eme DNA, a ga-eme nke ahụ. Nwoke asef ya onwe nke a ga-achị ya ihe n'isi. Mana ka ọ dị nwanne, ihe nsị gị bụ jiri nwayọ. Na ndị na-adọ gị kpụrụkpụrụkpụrụkpụrụ na-echekwa uche, ma ihe ọbụla mmadụ jiri iwe ekwu mee, ọ naghị adịchakwa mma. Ọ bụọkwa na asị gị emekwana ihe n'ihe emere gị. Ihe emere gị wute gị, ịgba onye anyị gara ụlọ ikpe gbaa ya akwụkwọ, ma ọ yi were uwe ojii were ya. Ebe ọ kpọpụla gị akpọpụ, unu agazi ebe anwa mewezie ya. Ịghọtara? Mana ikwu ihe niile ị ga-eme n'ọnụ, my sister,
jiri nwayọọ. Ọ ihe ebe mụnwa ji nke m aga, ị ga-eji nwayọọ n'ihe ndị ị na-ekwu n'ọnụ ka ị hapụkwana iji aka gị ji ọnụ gị mebie okwu gị ahụ. Ihe niile ị na-ekwu n'ọnụ gị, o nwere ike na ikwu ekwenye ya ijiri ọnụ gị mebie okwu, maka ịbụrọkwa lọya. Ịbụrụ lọya, maka ọ bụ na ịbụ lọya kịta nse oke na ịmago the implication of ihe ọbụla iji ọnụ gị ekwu. Mana ebe ị bụrụ lọya, my sister, ihe m na-asị gị na-abụ jiri nwayọọ n'okwu ndị ị ga-ekwu n'ọnụ gị, na-ahọrọ okwu gị okwu ị ga-ekwu ekwu. And ekwezina ka ndị bloggers na-akwa gị na-epushi gị kwube. Ịghọtago? Ekwezina ka ha na-akwa gị. Ihe ị ga-eme bụ gaa ebe the right place, appropriate place ị kwesịrị ị ga-ekwu okwu gị, gaa ebe ahụ ga-akwu okwu gị. Ịghọtago? Kwuo okwu niile ị kwesịrị ikwu. Onwe nke fọrọ ha ga-eme gị invite gwa ha na enwere nke ị na-ekwuru, ijezie kwuchapụ ha ncha, maka nwoke anụwa ọ bụrụ ihe ndị a ka o mere, ọ dị mma ka ama ihe e mere ya. Ịghọtago? Especially nke gbasara ya na ụmụ ya. Oh my God, nke gbasara ya na ụmụ ya especially. Afụchagokwa m ndị ọzọ niile, mana efugo nke gbasara ya na ụmụ ya. Ọ nwagide bụrụ eziokwu na nwoke a mere ihe ndị a niile a na-ekwu n'online. Anyways, mana ajọsị nsị ka m gwa gị nwanne, were nwayọ, ịnụgo? Were nwayọ. Ekwekwana ka ndị mmadụ kwa agaghị n'ihe abụrụ ihe ka isi chọọ isi wee folo ya. Ka isi chọọ, maka na asị ihe ọbụla eji iwe eme ada eme ọfụma. Ịghọtago? Ngwanụ ka ọ dị, m ga na-efolokwe the update ka anyị na-ama ka o si aga. Ngwanụ ka ọ dị, bye bye.